die inwe secretary nwanyị mana nyanwa ekwesịrị inwe secretary nwoke na fada abụọ na-alụ na the same office ịghọta kịta na onye bụ secretary die bụ nwanyị nwa agbọghọbịa anụbeghị di o na nyanwa na onye bụ secretary ya bụ nwoke nugo nwaanyị o still die si na ọ dụrụ oke na ọ dụrụ enough na nwunye mmadụ ka ọ bụ ya chọọ nwaanyị ka o wee mee secretary. Ịma na ụmụ nwaanyị akpọrọ onwe fasị, ịma na ụmụ nwaanyị na-atụ so much. Ụgbọlụ na ya nwego nwaanyị ọpụta compete be with her ịmagolu na-akọ yatị na ụmụ nwoke ka wee doli ya arụ di ewe na-asị na ọ dụrụ oke ya nwe inwe secretary nwoke mana ya nwa ga-enwe secretary nwaanyị ọdụkịta oke ọdụkịta mma onwere ife omelu ike gwụrụ ụmụ nwoke na-akwa nwaanyị Chinekele gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere dis woman aka iji gba ife ọ ga-eme. Onye chọba secretary nwaanyị ka udo wee tia ma ya rafụkwa die wit secretary nwaanyị o anụbekwe di o ka onye kwechili Chinekele ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.